ihe niile ọ kọwara ya ma m na-amụtago ofu ma ọ atọ ihe gbasara isi o mesakwa ọ ga-akpọ ebe a ga-enweta eme unu chọta biro na pepa unu ga-eji ọ ga-agwa unu onye chọrọ ezu otu ụmụ n'isi enweta ya n'obodo Naijiria ọ sị ebe niile ị nọ kpọọ ya ga-abịa jite ya ozi na nta akụkọ na ya ga-abịa ewetara gị isi otu ọrụ na isi chọọ nwanne onye si ya chọrọ isi a ọ na-akwụ ego ahụ ụgwọ ma gị na-eweta kọ mgbe iwetara ọkwa ụgwọ ọwụ onye nọ na Lagos maka anyị nọ na Lagos a ga-aga ewegara ahụ ya ọkwụ ụgwọ ọgwụ onye n'obodo ọzọ na-awụ Lagos ọ ga-akwụ ụgwọ tupu anyị ezigara ya maka eme ndị m na-anụ ha si eweta isi ihe ọzọ ihe ịhụ na onyonyo owu ihe ọzọ ka a ga-ewetara gị ọkwa iso na ndị na-eme otu anwụrụ m ike ịmụta maka Igbo na-elekwe m na echi a ga-akpọkwa gị sị aha m gị na isi mbido TV ka m ji kpọma gị na achọrọ m izi isi ngwa wetara m maka aha gị agwụgwọkwa aha anyị ọkwa ịma imesigo anyị isi na-awụghị isi na ejiri ihe echikwe a ga-asị ndị isi mbido ele nke ha si ebidogo ụdị anya ụmụnne m na-ele anyị ọ kọwago na onye chi ịzụ ya gaa na nta akụkọ ga-akpọ ọnụ ma emewe ya ịga ebe ahụ gị wee nke ị chọrọ ịzụ ya bịaruo n'ụlọ gị weta gị isi gị gabe kwụọ ụgwọ maka eme dị ka m na-ahụ a ga-asị m kwụọ ego ụgwọ ma na-eweta isi na akwụghịgakwa n'ụgwọ nwanne m nwaanyị kpọtara n'isi mbido ị ga-ebu ụzọ kwụ isi ịchọ ya ruo n'ụlọ gị unu gabe kwụọ ụgwọ ka a iwe echi gị si unu kwanye n'isi mbido TV na unu kwụọ ụgwọ na ahụ echi ọ sị gị jide ego gị ya ruo gị gabe kwụọ ụgwọ na-aje ntutu gị ihe na ọkụziri anyị ibu ugo n'uche bukwere n'obi otu esi asa ntutu nwa onye ọzọ nọ otu esi edome ya ụdị mmanụ a na-eji ụdị ebe a na-agbasa ya ndị fọ na-asụ ka ha wee dụọ ya na-adụ anyị ntutu a ọ sị na-eji dụọ ya na-adụ ya dịkwanụ mma n'isi ya gị dome n'ime anwụ ọkọ ezigbote ọkụkọ nke anwụ Chineke mere kasa mma ịma ekwu elu kwa ala eme ya kakwanụ mma n'ụwa anwụ ihe Chineke kere ụdị ntutu na ọsị ya na-ewu ntutu mmadụ ọ bụrụ nọọ ntutu sintetik ọsọ n'isi mmadụ ka eji achachi ha acha ya adụkọ ya ọnụ bupụtara anyị saịna ego na-eti n'isi onye ọbụla ahụ nke nọ unu anọ nga na-ele mgbe unu kpọrọ na nta akọ unu gara ụlọ onye na ọ na-ekwuwa eziokwu maka ntutu niile m na-akpasa akọ dị ka ntutu mmadụ oge m gbelitere elu ọrụdụ ha ama maka ihe nke ezigbo ọgwa gị ọ naghị adị ama ma iburu n'isi eme ndị ka ị na-ebu ọ na-anya gị na-ajụ gị ka ibu anọsi iche igwu mmiri ị ga-eji ntutu ya gwukwe mmiri iche ịsa ahụ ị ga-eji esa ahụ mmiri na-edo ị ga-eji ebakwa n'ime mmiri emeghe ihe ọsọ nsọ onye o jiwu isi mmadụ onye akwa ka anyị na-eyi ụmụnne m obiọma kpa m na unu nọga m n'ụbọchị taa ụbọchị atụrụ anyị kwapụ ka nwanne m nwaanyị gwa unu nta akụkọ ebe unu ga-enweta unu chọọ ịzụ isi biko unu ngwa nwanne m gwa ha nta akụkọ ebe ha ga-enweta gị onye chọrọ ịzụ isi ndị anyị na-ere ọ ga-enweta ya na our social media platform Instagram as Starnet Hair, Facebook as Starnet Hair, email address starnet@gmail.com or starnet01@gmail.com. Ha ga-enweta ọ gala Google de Starnet Hair ọ ga-enweta ya boy of my Starnet Hair style then next NEST hair ebe ọbụla Google ebe ọbụla search any search engine ọ ga-ahụ anyị ebe a ka ụmụnne m unu anụgonu ebe ọ sị unu ga-enweta ha ma unu chọọ ụdị ntutu na ọ na-ewe na ya wee ezigbo mmadụ ụtọ na iche chọọ ya ga-ewetara gị ọ bụrụ na ọ bịa na nta akụkọ okwu ọzọ omume ọzọ unu ahụgo ebe unu ga-enweta ụbọchị abịago kwapụ anyị ga-akwado ka anyị lama taa ama m na amụtago ofu abụọ atọ ihe dị iche iche unu ga-etiga na ndụ unu ji na-emekwa isi unu na-ego maka ego eji ego ihe ego ọwa ego eji ebido inwe ụlọ n'obodo m si ma n'obodo Naijiria nọ igo ya ga-emezie ọfụma ka ọgọ anyị na-eme mmebi biko unu ahụ nchọkwa na ịnweta anyị n'ekwentị mmịnwa Chinwe Ebili unu ga-enweta m na 0708-909-7003 ka m kpọkwa ọzọ 0708-909-7003
07003. Ejikwa m ụbọchị a ekele ndị niile na-akpọ m na Abuja, na-akpọ m na Yola, akpọkwa m na Kaduna, ma ndị si Lagos akpọ m ma n'ihe ala. Ana m ekele unu. Chineke ya gọzie unu, gọzikwe isi mbido telivishọn. Unu chọkwa na inweta ndị isi mbido TV na webụsaịtị ha. Unu gaa na www.isimbido.tv. Unu chọọ na Instagram, unu gaa na @isimbidotv. Unu chọọ na Facebook, unu gaa na @isimbidotv. Unu chọọ na Twitter @isimbidotv. Ebe dị n'iche iche kpọọ na anyị ga na-azụ unu mgbe ọrụ njikwa anyị. Obiọma dị mmiri unu ike ọbụ nke taa. Chineke gọzie unu, gọzikwe na anyị, gọzie onye nwe ụlọ anyị na mgbe ebighị ebi. Chineke ya dị unu mma, ka emesịanụ.